ifochakpi wọ ifochakpi wọ nkịta nyara akpa nsị agwọ n'ọhịa ọhịa ogwu mara ọkụkọ anaghị epio ya epio. N'ezie o nwere akọ m ga-akọrọ unu, ngwa kọọ ya ka obi dị anyị mma, ma ọ dị mma ma ọ dị njọ, oo kọwaa ya. Ihe m ga-akọrọ unu ugbu a bụ akụkọ ifo nke nwa bekee kpọrọ folktale. Isiokwu ya bụ mbe na ọnwụ nne ya. Otu ụbọchị, nne mbe malitere ịrịa ọrịa. Ike gwụrụ ya, dịka pụrụ isi kwuo ya, she was very sick. She was very sick. Ike ụwa agwụ ya. Mbe wee chọpụta na nne ya ga-anwụ, mana o jighị ego ọ ga-eji lie nne ya. Mbe wee kpọkọọ ndị ụmụnna ya na ndị mmadụ wee sị ha na ọ bụrụ na ihe mere na ọ chọrọ ịga ije, na ọ chọrọ ịga obodo dị anya, na ọ bụrụ na ihe na-adịghị mbụ eme ka ha kpọọ ya na ọ ga-alọta, mana ọ bụrụ na ihe mere bụ ihe na-eme kemgbe, ka ha mee ihe dị na ya, ka ha jiri aka ha hazie ya. Mbe wee lawa gawa ebe ọ gara. Ka o ruru ihe dị ka ụbọchị ole na ole, nne ya wee nwụọ ya. Ndị okenye sị, chee o mbe macha na nne ya ga-anwụ, ya mere o ji gbapụ ọsọ ka anyị lelee ya ndị ya. Ndị okenye wee si imi n'ala ka ha chọpụta ihe ha nwere ike ime. Gịnị ka ha mere? Ha ziga ndị ozi ka ha gaa chọta mbe. Ha ruo ebe ahụ, ha gwa mbe ihe a. Nke mbụ, na akwụ chara n'ọdụ igu. Pamphlet na-enwere akwụ chara n'ọdụ igu. Nke abụọ, na nwoke dị ime. Nke atọ, na ndị nọ n'ala na-adagbuzi ndị nọ n'elu. Mgbe a kala gwa mbe ihe a, mbe si, chaa, ka ebe ihe dị otu a na-eme, ka nwoke ga-esi adị ime, kedu ka akwụ ga-esi acha n'ọdụ igu, kedu ka ndị nọ n'ala ga-esi adagbu ndị nọ n'elu. Ngwa ka anyị je nụ. Mbe wee zọpụ ije soro ha gawa wee rute na be nne ya. Asị mbe, nne gị mbe onye ka ị na-eze mgbakọ ọtụ? ị na-agbazi ọsọ hapụrụ anyị ozu nne gị ka onye kwaa ya. Ngwa bụrụ ozu nne gị kwaa. O wee bụrụ onye aghụghọ nwụọ, onye ahụ eme gịnị? Ilie ya. Ndị ewonụ ka ị na-ekiri ihe a, nwanne, subscribe there. Ị ga-ahụ subscribe bụ ebe ahụ ka igwe na-egere ihe anyị na-eme. Ndị ewo, ya dịrị unu mma, ya gazie.